Ọhaneze ndị Igbo ekenekwa m unu ọzọ n'olejiligo. Ọ bụ unu ya echeta vidiyo mmele ọnwa na-abụ gara aga na nke ntịili na mbido ọnwa anụ nwakọ n'ọnwa nke gwụchara agwụcha. Ebe Ebuka Obi si na naghị take drastic measures towards ndị ahụ dị ejebe ozu nwaanyị ahụ. Naghị take measures na in fact na nọ ya eme ndị niile ahụ aka ha dị na ya arrest. Nke na-akpọtụ kịta bụ na esizi Abuja wee connect ya state headquarters, connect ya Anambra state, wee chile police, wee chile ndị police ma DSS o, ma EFCC o, ma ndị operation sweep. Ha ncha nọ na Anambra state na-agba m. Ewe trace wee jewe ebe the woman ebe niile ebe di ya kwa gwa na door. Ha mụhara na-abịa. Ha sị ngwa si gosi ha ebe ni nwaanyị. Asị oke ka egosi n'ebe ni nwaanyị. Katakpum ha elue di ya. Dimkpa na-abụ moita wee gwuba ana. Kiti na-egwu ana gwugide ana. Gwulo 6 feet. Ọ bụrụ na akpati ozu eji wee ni nwaanyị na-akụkarị ya akụka. Bọpụta ozu bulu wee na-agbabe ha. Because unene da video no ozu ahụ ekogo eko. Ozu abọla abọ na ana. Ha wee bulu ozu wele abalị wee bịa bọ ozu mmadụ bulu nawa na be ha. Kịta ma onye dibịa o, ma onye lilo, ma onye gba vidio, ma onye butere na bịa, ma ndị bụ abọ, ma ndị mee mitin eji bọ, ma ndị so wee buje na shrine, ma ndị dọkpụ adọkpụ, ma ndị adọkpụ, ha ncha niile ya eketa oke n'ọgba. Achọrọkwa m ka m kwuo ogologo okwu. Nenenu vidio akwụ n'ofu from the horse's mouth. Maka ndị jeleje post vidio. Anyị na-ekenekwa onye ọbụla so wee je ozi ya maka na Chikọkpara si na onye solukpu bụ ihe alụ okpueze mgbe ihe alụ ya ewere ọchịchị ọchịgba onye ọbụla. Mụ akwụgo na mma nsokpu bụ ihe alụ okpueze unu alụkasịa. Aka na-ekwu na nwanne unu nwoke bụ aka ji ofe amaghị m mmadụ onye na-eji aka ji ofe obodo alụsị. Ihu OKIJA kunna sị na onye mmadụ na-atọ ji aka bụ aka ji ofe na ya. Ndị Igbo na-atụ n'isi na oju nwa nkịta isi ọtawa ma onye nwe ya. Akwefu na ọgba anyị nọ n'ebe onwe ihe ọzọ m na-alụ. Ọ pụta ha na mgbe ring light na-ekwu ka o si delu m n'ọnụ maka na unu alụkasịa naanị Igbo anyị. Unu anaghị hipụ ozu, olizi ozu mmadụ na-eme advertisement. Buying to organ harvesting. Onwezi aka ya ka esi wee n'idi ya aka mmadụ ewee gwọ ọgwụ na-eje bechala aka wee tikwa na ite si n'unu na-agwọ. Onye n'idi pass mmadụ ejebe OKIJA jeje bọta ndị legolele na nke ndị mmadụ. Echeki ozu niile ahụ dị n'ebe ahụ unu busasịrị ozu. Unu ya fụ na some parts are missing. Some parts akwefu ma nke a investigation na-abido unu anyị ya afọ isi ya. Onye ọbụla from A to Z. Ma onye gbuele kamera agbe. Nenenu vidio akwụna unu from the horse's mouth ka okwu a na-agakwa na-enwe isi ọzọ. Ngwanụnụ nenenu vidio anụ. Ladies and gentlemen, if I get that breaking news, I'll come in Anambra State currently now. If I get that on the obodo na obosi idemmili na Anambra State. Nke akata gara Arụ chapter 1 verse 13. Kamera eme na obosi. Now, gịnị mere? Ọ bụrụ na ga-erote one video eje dọkpụta ozu mmadụ, drag ozu gboro eje na shrine, kwuo na arụsị gburu dị mmadụ without the permission of the family onye nwe mmadụ. Dibia and ndị na-ejere ya ozu bụ ndị evil doers wee si ebe a wee si na their shrine wee hara ije dọfụn wee gaba ala obosi je bọọ ili wee kwuo na arụsị gburu the person nwụrụ anwụ. Now unu wee ihe anyị gwara unu wee si na Evangelist Ebuka Obi kwuru sị na onye ọbụla enwutere dragiri ozu mmadụ na ihe a ga-eme na ọ ga-akara ya mana ọ pụtaghị ụwa. Ara ife a na-eme gịnị abụghị a na-ekwu a na-eme na-eme gịnị a na-afụ n'anya. Now somebody a violate ya na one woman wee bebe akwa wee kwuo na onye ahụ dragiri eji eburu jee n'ogwugwu arụsị nọọ nwanne na-ebe na ozu nwanne adịkwa na family. Okay, no problem. Anyị achọrọ ka anyị take law into our hands wee mee gịnị wee consult ba ndị ọkachamara na ndị force. A wee were more than 30 something
armed men, police force, with over 33 AK magazine, each rifle. Where had EJ? We see Abuja na force headquarter connect here with a commissioner of police Anambra State. We through pro air about 8 halos jureju. Where batado obosi. Where snag a guilia. A good deal can sure so that I carry out arrest Igbo chapo a particular family. Can sure if I name. Now, in that watch the video, if you go to Ili and they would do the person come and also adequate. Lo and behold, the abattoirs when the person emere EBUKA onye nri anọzi ebe ahụ nke ọ rapture Jesus ebiligo n'ọnwụ nke ugboro abụọ ọ wee bụrụ na that woman aka ndị dibịa je were abalị bịa bọọ and ha ga-akọwara honorable court ife ha ji ozu mmadụ eme ihe nyere ha permission ịbata na compound mmadụ bịa boil in the name of na arụsị igburu ọga igburu which means na ọ na-abụ unu si na arụsị igburu mmadụ unu eje gbuo onye a unu erezi pasị mmadụ abi ihe abụ the beginning and the end of anything called shrine and ogwugwu all those people na-ezuzu that thing anyị gwara unu na anyị nwa bụ FBI Facebook FBI anyị bido ime unu ihe anyị anaghị asịkwa nya ndo adịrọkwe ada asịkwa sorry onwekwa ha aka ya anapụta unu na-agbụ a ọsọkwa unu gbachaa ọsọ si ebe agba na-achị kafanchan anyị ekpochapụ family unu anyị ga-amasị na gọọmenti na individual ka onye kani na-follow this update I ga-enye unu current update follow my page JPAC Comedy and JPAC Chief of Staff and also Mr. Governor Eziokwu ebe a ka a ga-enye unu authentic anyị gwara unu na ya abatago bara ya abatago dibịa ọbụla mere isi kpakakpaka mee atrocity na ala Igbo ọ ga-agwazi anyị power o ji arụ ọrụ na power gọọmenti nke kani a ga-enye unu current updates mụ Abuja ebe a ka okwu akpụ n'ọnụ omeka ntị n'ụwa ọfụkpọ Mbadike Ancient Kingdom nke mere jụọ oyi okwu akpụ n'ọnụ nke mbụ na mbụ Accusations rụrụ ọrụ ọma gaba anyị ga-asanitize ala Igbo ọsọkwa ya bụ na ebe ha bụ Enugu Ezike ọsọkwa ya bụ na Nsụka ọsọkwa ya bụ na Ebonyi steeti ọsọkwa ya bụ na Imo steeti ebe ọsọkwa ya bụrụ wepụta ego ahụ ị nwere bupụtazie dị ego ebe bụ a supporter of crime and a supporter of evil ka mmazi ka evil ga-esi eduwere na ala Igbo we must sanitize ala Igbo follow my page ka anyị unu update anyị kwadoro akwado wee pụtaba ọsọ na-agbakọta n'obosi sorry yes n'obosi ọsọ na-agbakọta again n'obosi hey dibia wara fence everybody aked na let pass go message at Ogajiki because the video about Ogajiki be here what video that video adọkpụ ozu mmadụ na drag here na shrine ama na ozu abọrọ abọ unu je na family mmadụ je bo ozu mmadụ wee buru ewe je si na arụsị egburu unu ye provide ozu aha provide ndị na ahụ unu gburu egbu gwa anyị ihe unu ji pass ndị mmadụ eme kwefere nke ikpeazụ a onye ọbụla tiri isi ọsọkwa ya bụrụ PG onye ọbụla tiri isi ya ejegide nga na Abuja ọ ga-eji ọnụ ekpe ekwere anyị abịaghị egwu I will be right back. nke a ka kịta abụ gịnị ọsọ ga-eme ugbu a ọsọ ga-eme ugbu a onye agwara ha bụ evil ọsị mma na evil bụ omenala gwakene m ebe evil nọ wee bụrụ omenala gwakene m nnọọ evil ije nnọọ be mmadụ nnọọ isi nọọ gị nwa bụ onye gburu na-arụsị gị gburu which means ị na-ejizi paasị ahụ mmadụ eme ọgwụ unu chebụ na agbara nkịtị kịta Anambra steeti gọọmenti na aka ha apụtago kpamkpam Abuja aka ha apụtago so ebe ka ị ya agbaje ọsọ na squad 33 magazine each person na squad agwara m na nke ikpeazụ a ma unu esi na Facebook gbafuo je chọọ ihe unu ya eme ịmana ọ bụ mụ Abuja ebe ka okwu ya na-agwa unu ka akwụgharịba na ị na ha afụ ya kịta na men more than 30 o nwere ihe ọsọ na-agbata ịchọ gbagide ọsọ gba na Cameroon ịma na ị ga-agba ọsọ ebighị ebi family gị niile ma nwa onye ọbụla na-eku ume and onye ọbụla linkiri gbagoro vidio ozu nwụrụ anwụ before ị ga-eje ịgwa ndị Abuja na force headquarter kedu ihe ozu nọ na chirara ahụ eme ọ gị nwee you must tell us the license iji wee buru ozu na-abụrọ nke gị
bekọrọcha pass ya wee na-agwọrọ ọgwụ na-agwọ oke ite na-agwọ nọnsens unu na-agwọ kwefere nke ikpeazụ a unu ga-ahapụ soshal midia onye ọbụla ga-eje ịchọ ihe ọ ga-arụ wọcha na ili onye ha je bọọ were abalị je bọọ dị ili mgbe ihe mere chere ya bụ ihe mere taa ha je bọọ dị ili amamihe unu na-achọ n'ozu mmadụ aghọra gold a na-egwu egwu gwakere mgbe ube ozu mmadụ bụzi gold mining a na-egwuzi egwu unu weje gwuru ili dọpụta the person buru ejebe n'okwu arụsị unu bekọrọcha pass ya bekọrọcha ihe niile na sensitive parts of the body unu ji agwọ ọgwụ na nke ikpeazụ a ọ bụrụ anyị sanitize ghara Igbo mana ọ bụghị anyị nwa bụ Facebook FBI nwaanyị na-ebe na-eti obodo na-agba gara na hold up everywhere oke n'ọsọ ngwere n'ụzọ ifrekịta men dey who say men no dey unu na-ama aka ije mọbụrụ ozu na-abụghị family gị ozu na-abụghị your local government ozu na-enweghị osi concern gị ije buru na arụsị gị gburu una never see anything. Ekene m Igbo niile na-asị ebe onye nọ na-enene vidiyo anyị na ọ ya adịla onye ọbụla na mma biko na ebe ọbụla isi nweta vidiyo asị nke kabarụ na-eshie ya kabarụ na subscribe na this channel subscribe ịkabakwara arụ nwezi ihe ọzọ ịchọ ifolo anyị na Facebook anyị na-etikwa some certain news dịkwa anya na Facebook maka ọdịmma nke onye ọbụla anyị na-asị na Igbo bụ Igbo ọ ya adịla onye ọbụla mma biko ana m ekenekwa unu na 9,000 subscribers anyị rechara na ọ dịrọkwa n'izi mmadụ 9,000 kwetara n'ọlụ ọjọọ ize na-asị na Chineke nna ya bụ unu menyekwuchi ya ọnụ mmaji pụrụ mmaji unu si trọst sam na follow m na channel I will keep doing my best to make sure everybody is all fine mana ka m gwụkwa nke bụ eziokwu we must not agree on the same opinion at the same time nghọtago ka ị na-ekwu nke gị ka ị na-etinye na comment section ka mụ na-ekwu nke m ka ị na-enene at the end of the day all of us will arrive at a common goal which is ibi n'otu fọ nwanne n'anya ka isi fọ onwe gị n'anya ka nwee n'ọzọ ụmụ Igbo